Onye isi ụlọọrụ Anambra Broadcasting Service ABS bụ Maazị Christopher Molokwu ekwupụtago na ya bụ ụlọọrụ bụ nnọọ nke a ga-achịgharị ọnọdụ ya na-egbughị oge ọbụla iji mezuo ọtụtụ obi aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo iji wee bụrụ ebe a ga-esi wee na-agba n'anwụ ọmarịma mmadụ dum gọọmenti jigasị na steeti a n'iru ogo ndị mba ụwa. Maazị Molokwu kwupụtara nke a n'oge o mere njem wee gaa letesie ngalaba dịgasị iche iche enwere n'ime ya bụ ụlọọrụ ABS ka ọ gatasịrị nwatakịrị oge eji wee hafezie ya ngwongwo iji wee malite ọrụ site n'aka Sachido Obidegwu bụbu onye isi ụlọọrụ a n'oge mbụ. Kachibụzọ Obidike kọchapụrụ gị akụkọ a. Dịka Maazị Molokwu si kọwaa, ABS bụ otu n'ime ụlọọrụ nke gọọmenti a maara wube nke ọma nke nwekwara ndị ọrụ nwere ọnatarachi dị iche iche nke gazuru ụwa niile iji wee nyere aka mee ka ụlọọrụ a bụrụ nke a ga-eji na-amatụ na mba West Africa. Ọ kọwara na ebumnobi Gọvanọ Soludo maka ụlọọrụ a bụ nke buru nnukwu ibu ma kwuo na ọ dị mkpa na ndị Anambra ndị nọ n'ụlọ nakwa ndị nọ n'ụzọ ije na-enweta ozi gbasara ihe ndị a na-emegasị na steeti a. Ya bụ onye isi ụlọọrụ ABS ọhụrụ kwuru na ya na ndị ụlọọrụ ABS ga-alụsi ọrụ ike iji wee kwalitekwa ya bụ ụlọọrụ n'ogogo dị elu. Ndị sonyere ya bụ onye isi ụlọọrụ ABS bụ ndị na-elekọta ya bụ ụlọọrụ, ndị isi ọkwa na ya bụ ụlọọrụ bụ nke emechaziri nabata ya nke ọma.